Chineke vedegali ya mmadụ nke ụwa kwuche Jehova edegali ya ụmụnne daalụ no unu n'anya irobu Paulina ọkwa ifulu achụkọ onye achụnye na mma nwanne anyị nwaanyị wee bịa na-akọlụ m na-asị gịnị na o nwee nwanne nwaanyị ya na di bi na Lagos and na di dịkwa mma na-eme mma anọkata one day n'ụtụtụ nwoke eje kpọrọ nwaanyị ọzọ nya obele ụmụaka under age nya bụ ndị yoli ya o si na ọ chọkwaziri obele ụmụaka ọ chọzi onye machiri ya ọ chọzi iwetu aka nya ịmaga ime ka ka ezi ndị a na-anụ obele ụmụaka ịmara afa ndị a na-anụ obele ụmụaka idegodi echezogomie so Chineke wee nwanne ya wee na-ebe wee kpụọ n'ala wee dị nnọọ suppressed wee dị depressed so wee na-ekete nwanne ya anya wee je kpọrọ ya wee kpọgote ya UK ka nwanne ya ghara ịnwụ ifugozi na ezigbo nwanne a maka achụkọ onye achụnye na mma ndị ọ si kịta na onye ọcha bịaziri na-anụkwa nwanne ya ịghọtago so and nwanne ya ji ụmụ atọ onwekwa ihe seli ya na di ya emente eme imo nnọọ nya anọkata nnọọ nya alalụcha ụla n'ụtụtụ nya oju di afọ amadị ihe mee di ya asịkwa na anaghị eso okwu Jos ọ si na ọ chọzi ụmụ obele ụmụaka na ọ chọrọ amamihe ọ chọrọ n'ebe obele ụmụaka nọ o je nnọọ kocheta ofu akụlogeli ịma na onwe ụmụ nwaanyị na-agba akụlogeli bido na nwa ụdị ndị ahụ o je kochetefa wee mee gị wee nụbịa Jos muvuo n'onwe ya pụọla onwe ya nwanne ya nwaanyị na-ebe ọkwanye ya ka o beketere akwa o wee ne nwanne ya anya si nwanne ya eme nwụnarị ya maka ifugo ezigbo nwanne a maka ịpụta ụwa isi Chukwu nye gị ezigbo nwanne ifugie so ihe ọ na-achọ ịkọwata mbụ na oluodi 3 weeks o mechegolie visa agago nya ọga nọọsụ werele maka ndị na-asị na fa na-eme UK visa 6 months 1 year fa ka na-eme ifuro na ọ na-aga this time so welu video shiala onye ọbụla na-achọ ime UK visitor visa ọ sị na ozugbo ọ bịakwa nwanne ya nwa nwere aka wele nya aka nchawa ozugbo visa apụtago ọbịago ozugbo kwe mmadụ anụghị ewite ụmụ ịtọ nwoke wụrapụrụ ya wee pụọ Jos nnọọ lalụcha ụla onwekwa ihe mee okwu esere n'elu okwu esere n'ala unu afụgokwe na ka ihe si adị Chineke Chukwu ekwekwana ka ị nwee obi mgbawa na nkịtị like this and Chukwu mekwelu gị amala bunite gị enu ma ihe obi mgbawa chọọ ime gị nwee ezigbo nwanne Chukwu mee mmadụ nke ụwa dete ihe deghelie enyi achụkọ onye achụnye na mma ifugo ka esi chụọ nwanne anyị nwaanyị wee chụnye na mma ya ka a na-akpọ achụkọ onye achụnye na mma mmadụ nke ụwa deche Chineke deghalị ya mmadụ nke ụwa kwuche Jehova ekwughalị ya mmadụ nke ụwa kwuche Chineke ekwughalị mmadụ nke ụwa kwuche Jehova ekwughalị ya mmadụ nke ụwa kwuche Chineke ekwughalị ya mmadụ nke ụwa kwuche n'ụwa Jehova ekwughali mmadụ nke ụwa kwuche n'ụwa Chineke ekwughali ya mmadụ nke ụwa kwuche n'ụwa Chineke ekwughali ya ka Chineke ekwughali ya ihe ndị mmadụ ji obi ọjọọ wee kwuo n'isi gị n'afa Jesu amen ndewo no afa m bụ Lolo Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka m si na-ewetelu unu ozi ọma mmadụ nke ụwa kwuche Chineke ekwughali ya mmadụ nke ụwa kwuche n'ụwa Jehova ekwughali mmadụ nke ụwa deche n'ụwa Chineke ekwughali ya mmadụ nke ụwa kwuche n'ụwa mmadụ nke ụwa kwuche n'ụwa Chineke ekwughali mmadụ nke ụwa kwuche n'ụwa Jehova ekwughali mmadụ nke ụwa kwuche n'ụwa Chineke ekwughali mmadụ nke ụwa kwuche n'ụwa Jehova ekwughali ya ndewo no ka emesịa